anabata gị n'ụbọchị taa, gị onye ọma na-ege m ntị, ezigbo nwa afọ Igbo, onye ihe ọma na-adị mma. Amara m na ị nwere mmasị pụrụ iche ịmụta ihe gbasara asụsụ Igbo. Ị mere nke ọma. N'ụbọchị taa, n'ihe onyonyo a, achọrọ m ịkụziri unu ihe a na-akpọ mkpoaha, kụzikwara unu iji mkpoaha eme ahịrịokwu na ihe ịmatụ dị iche iche nke mkpoaha. Gịnị bụ mkpoaha? Mkpoaha bụ aha ndị mmadụ, aha ụmụ anụmanụ, aha obodo dị iche iche, maọbụ ebe a na-aga aga, nakwa aha ihe. Ihe a na-akpọ mkpoaha n'okwu bekee bụ nouns. Ọ bụrụ na a chọrọ ikwu ihe gbasara mkpoaha n'okwu bekee, otu a ka ha ga-esi ekwu ya. Nouns are names of people, animals, places, and things. Mana n'okwu Igbo, ihe a na-akpọ nouns bụ mkpoaha. Lee, edepụtara m ihe ịmatụ dị iche iche gbasara mkpoaha. Nke mbụ ebe a bụ ngọzi. Ngọzi bụ aha mmadụ. Ihe a na-akpọ ngọzi n'okwu bekee bụ blessing. Ọtụtụ ụmụ nwaanyị na-aza ngọzi dịka aha, ụmụ nwoke na-azakwa ngọzi dịka aha. Ya mere, ngọzi bụ mkpoaha. Nke abụọ, ihe ịmatụ mkpoaha ndị depụtara ebe a bụ nkịta. Ihe a na-akpọ nkịta n'okwu bekee bụ dog, n'ihi na ọ bụ aha ụmụ anụmanụ. Ya mere, nkịta bụ ihe ịmatụ mkpoaha. Ọzọ dere ebe a bụ Ọnịcha. Ọnịcha bụ obodo a na-aga aga. Ọnịcha bụ obodo mepere emepe nke ndị mmadụ na-aga, ụfọdụ bikwa n'ime ya. Ya mere, n'ihi na ọ bụ aha obodo, ya ka o ji bụrụ ihe ịmatụ ọzọ nke mkpoaha. Nke anọ ya bụ gịnị? Ngaji. Ngaji. Ngaji bụ ihe eji eri nri. Ihe eji eri nri dịka osikapa. Ya mere, ngaji bụ ihe ịmatụ mkpoaha. Mgbe achọrọ m ka anyị mee ahịrịokwu, were ihe niile akpọpụtasịrị wee mee ahịrịokwu dị iche iche. Ama m ị na-ege m ntị, onye ọma dị oke mkpa, nwa afọ Igbo. O doro m anya na iji mkpịsị eji ede ihe. Agwala m gị mbụ sị gị, mgbe ọbụla ị na-esonye n'ihe mmụta a, were mkpịsị gị wekwara akwụkwọ eji ede ihe, ka ọ ga-abụ m na-ede gị na-edepụta. Ọ bụrụ naanị nke ahụ, emere ka ị mara na ọ dị oke mkpa ime ka ihe onyonyo a nakwa ihe onyonyo ndị ọzọ ndị nkụzigboro ka ha bụrụ ihe kesara ekesa. Yes, you have to share the videos. That is the best way to participate in these video lessons. Share the videos so that others can as well benefit from it, not only you. Remember, you must be your brother's keeper. Yes. Mgbe ka anyị gaa n'ihu n'ime ya ahịrịokwu, rute nso ka anyị lee ihe edere ebe a. Nke mbụ edere ebe a bụ ahịrịokwu nke ejiri ngọzi wee depụta. Ihe a na-agba ahịrịokwu n'okwu bekee bụ sentences. Using nouns for sentences. Iji mkpoaha eme ahịrịokwu, ya bụ ihe m dere ebe a. Nke mbụ bụ gịnị? Ngọzi bụ nwanne m nwanyị. Ngọzi bụ nwanne m nwanyị. That is, Ngozi is my sister. Ngozi is my sister. N'ebe a, ngọzi bụ gịnị? Mkpoaha. Ọzọ dị ka ibe ya bụ nke abụọ dere ebe a. Nkịta na-agbọ ụja. Nkịta na-agbọ ụja. Nke bụ gịnị? The dog is barking. The dog is barking. Nke a bụ ahịrịokwu ọzọ nke m depụtara. Were gịnị? Nkịta wee dee ya. Ọzọkwa na ebe a bụ nke atọ bụ Ọnịcha bụ obodo mepere emepe. Ka m depụta ya n'okwu bekee. Ọnịcha is an urban city. Ka m gụọ ya ọzọ. Ọnịcha bụ obodo mepere emepe. Ọnịcha bụ obodo mepere emepe. Ọnịcha is an urban city. Ị hụrụ ya? Nke a bụ mkpoaha dị iche iche. Nke anọ bụ nke ikpeazụ ka m chọrọ iji mee ahịrịokwu ka unu hụ
otu e nwere ike iji were mkpo ahụ mee ahịrịokwu dị iche iche. Enwere m ngaji. Enwere m ngaji. N'olu bekee, otu a ka m chọrọ isi dee ya, bụkwa na otu e kwesịrị isi depụta ya. I have a spoon. I have a spoon. Ị hụrụ ya? Ngaji bụ mkpo ahụ. A spoon is an example of a noun. Ya mere n'ụbọchị taa, o doro m anya na unu amụtawo ihe dị iche iche ndị m kụziri unu. Ngwa ka anyị lee anya ebe ọzọ. Ka anyị lee anya ebe ọzọ. Using nouns in sentences. Iji mkpo ahụ eme ahịrịokwu. Mkpo aha bụ aha mmadụ, anụmanụ, ebe nakwa ihe. Ịmatụ mkpo aha. Nke mbụ, Ngozi. Nke abụọ, nkịta. Nke atọ, Ọnịcha. Nke anọ, ngaji. Ihe ndị a niile bụ ihe ịmatụ dị iche iche mkpo aha. Onye ọma na-ege m ntị, ama m na ịmụtawo ihe dị iche iche n'ihe nkụzi ya n'ụbọchị taa. Achọrọ m ka ị gbaa mbọ, gbasi mbọ ike na-esowanye. Ị ga-agba mbọ ka ọ ga-abụ mgbe ọbụla m kụziri ihe ọhụrụ na YouTube chanel a, gị nweta ya na-egbughị mgbe. Ya mere, eleghị ihe ị kwesịrị ime, sọbskraịbụ, kpọtụrụ anyị, meekwa ka ihe onyonyo a ruo ndị ọzọ aka. Ọ ga-adịrị gị mma ịnụ. Ebe a ka anyị ga-abịa na njedebe n'ihe nkụzi nke ụbọchị taa. I encourage you to always join us in these video lessons. Subscribe, share the videos, and you have nothing to lose. Till we meet again, my name is Glory Ololo. Aha m bụ Glory Ololo. Ka emesịa.